Ike. Nwanne kekwan. Ọ dị mma. Ka ebe na-aga. Ana m aga ICSN. Ọ gịnị ka ije ebe ahụ? Now the song. Ka ije mụta asụsụ Igbo. Ana m eje mụta asụsụ Igbo man. Okay, ka anyị ganụ. Ole ebe anyị na-aga ICSN ọ gịnị ka ụnọ gaje eme? Anyị ga-aga mụta asụsụ Igbo. Anyị ga-nụ ole ebe anyị na-aga ICSN ọ gịnị ka ụnọ gaje eme? Anyị ga-aga mụta asụsụ Igbo. Igbo amaka, Igbo amalụ mmarị nne, mba ọbụla na-asụ n'onu n'onu. Ọ dị mkpa na ụmụaka anyị maara asụ Igbo, maka na fa nọdị ebe ọbụla a na-asụ Igbo. Fa amaghị ya asụ, fa ma enwenwe ike ịghọta ife a na-ekwu, fa ma enwenwe ike itinye onwe fa isonye na nkata a na-akpa. Ọ dịka a na-elefa ele n'ebe afọ. A na-enwere ike ikwu ajọ okwu maka fa ama na ikwuru ajọ okwu maka fa. Ụmụ Igbo ọmụtalụ nwasị ọlụ nwa Igbo memụtalụ n'obodo oyibo memụtalụ n'ala Igbo gbakene mbọ ka ịsọlụ nwa Igbo kụzikene nwa ka esi asụ Igbo maka na Igbo asọka. Igbo na-asọ m n'ome maka na ọ na-abụ ọnwa ka ife si wee dịrị isolu nwa ya asụsụ n'Igbo o wee na-aghọta ife. Come on. Help me out. Cha-cha-cha Igbo, Queen! Hey! Queen! Hey! Person! Hey! Kedu? Ọ dị mma. Kedu aha gị? Afọ mbụ Achike. Aha mbụ Tochukwu Ebonu. Aha mbụ Nkem Eze. Aha mbụ Ọdịkachi Anyịma. Okay. Afọ mbụ Nena Ebono. Aha mbụ Ebelebelomu. Aha mbụ Chiamaka Anyama. Kedu ebe isi? Abụ m onye Imo Steeti. Abụ m onye Imo Steeti. Abụ m onye Anambra Steeti. Abụ m onye Abia Steeti. Abụ onye Ebonyi Steeti. Abụ m onye Imo Steeti.